Thank you. Wait, hold on, hold on, hold on, hold on. Ladies and gentlemen, please, let's come together. Biko, Biko, let's go. I no wan see tears for this my video. I no go like. All right, ladies and gentlemen, Tears come with tears of joy. the kingmaker himself. Imo worldwide. Imo worldwide. Aye. Imo, if the dark, you're too dark. I'm fair. All right, so quick one. We are going to use the saxophone to sing the happy birthday because we did not get it properly when he was coming. So after that, over. All right, let's go, my guy. It's so emotional. Hey, Chief, it's an action movie. Don't cry. The kingmaker. Imo worldwide. Father, father. Everybody, let's go. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Many more years to you. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Ihe mmadụ na-ekweghị m ga-abụ, ka m mechara wee bụrụ. Asị m ekelela m chi ezinụlọ m n'ihi ọma o mere m. Ihe mmadụ na-ekweghị m ga-abụ, ka m mechara wee bụrụ. Ịma na onye iro m gara gwọsi ọgwụ, ịma na Chineke m agwọala. Ịma na ọgwụ ha chụtara aja o, ịhụla na ọgwụ ha enweghị isi. Ha ba n'ọhịa bụ ha bịa jụwa sị na ọ bụ onye egburu ya. Chukwu onye nyere ndụ gadị onye isi nwa ọ ga-anwụrịrị nna. Ịtọpụwo m akwa mgbe m were ọnwụ ke m dịka ihe okike. Isi m kwụsịzie ịbakwa na ihe niile adịworo m na mma o. Ezie na ụmụnne m ha gbakọtara bịa ikele gị o ihe ọma nke imerele m o ịhụ n'ọnụ ma bụ ịgọ ya ewo. Ekelere m Chineke mma n'ihi ihe ọma o mere m. Ihe mmadụ na-ekweghị ka bụ ka m mechara wee bụrụ. Ewezụga Chineke na ndụ m, gwazienụ m ihe m ga-abụ. Ekene, ewezụga Chineke na ndụ m, gwazienụ m ihe m ga-abụ. Ịnụlanụ ọkwa mmadụ nkịtị ka m bụ, mana Chineke letara m anya wee bulie m elu. Nwa ogbenye dị ka mụ ka Chukwu letara m wee bulie m elu. Esikwanụ be m ejebe onye si be m ejebe onye ha, mana Chineke bata na ndụ m wee gbanwee ọnọdụ ọjọọ mee. Amaghị m ihe m kara ibu ma ewezụga Chineke na ndụ m. Amaghị m ihe kara ime m ma ewezụga obi n'igwe na ndụ m. Lezianụ ụmụnne m, ha hapụrụ ihe a ga-eme wee bịa ikele gị. Chukwu nna m, nna m, gọzibe ha o. Ịhụ na ọgwụ ndị Roma arụọla ewo. Ekelere m Chineke ma n'ihi ya ma o mere m. Ihe mmadụ na-ekweghị ka bụ ka m mechara wee bụrụ. In Jesus' name we pray. Amen. In the mighty name of Jesus. Amen. Let us stretch our hands towards our brother. In one way or the other, he has been impactful in our lives. Because if he didn't impact in our life, he will not be here. His friendship is something everyone should look for. I've never seen someone as selfless as Chief Imo. He's always there for his friends. He's always there even for those that even are not really close to him. Let us pray for him that as he has marked a new year today, that the hands of God will never leave his life. In the name of Jesus, open your mouth and tell God what you want for him and his family. That the plans of the enemies against him will never come to pass. That God's promises in his life will always come to pass. That the mercy of God will speak for him and his children. The mercy of God will speak for him. The mercy of God will speak for his wife. The mercy of God will speak for him. The mercy of God will speak for him. Lord, make him the head that will cover his blood and continue to protect him and his family. As they do his numbers, always go with them. That our dreams be their dreams. Please, everywhere. And this morning, let Father, Father, as you have started this work in his life, Father, may you In Jesus' you will never die prematurely. In the mighty name of Jesus. Amen. There's a passage that was reading this morning in Ezekiel 20, verse 26. And God was saying that there are some places that there are some, and He will go to any extent for His children. Why am I saying this? I noticed that God is a compassionate God. Chief Imo was singing and said, "Esibemo ejebone." He said he doesn't wait for people to ask him to bless somebody. He blesses whoever he wants to bless. As God has raised Chief Imo, he will continue to go higher in life. Amen. Nothing will ever bring him down. Amen. No matter the plans of the enemies, nothing will ever bring him down. Amen. So this morning, Lord, we just want to say thank you. Thank you. We are thanking you for the life of Chief Imo. Because I noticed something. We forget the good God has done for us and we allow the little, little problem to be so magnificent in our eyes. God has done enough for us. A lot. He has done enough for Chief Imo. God, we are thanking you because Chief Imo is who he is today because of you. Father, even all the bullets that have been flying up and down towards him, he has been standing. Father, it shows that you are with him. Continue to be with him in Jesus' name. This new age, protect him. This new age, propel him. Protect his wife, protect his children, protect everyone he knows there. In the name of Jesus. Amen. We continue to gather for celebration. In Jesus' name. Amen. Chief Imo, you will not die. Amen. Chief Imo, sickness is not your portion. Amen. He said that he that is in me is greater than he that is in the world. He said, "My body is the temple of the Holy Spirit." Because